Obi no biara. Odimma. Na-ekwugo n'ihe no biara wo. Social and cultural development of Igbo nation. And anyị wa ndị Igbo. Ndiza ekele m unu. Ndiza ekele m unu. Ndiza bi na Benue State ekele m unu. Ndị Igbo kwezuenu. Dịka m kwuru na mbụ ezigbote aha m Chukwuemeka Ndụkakụ. Ọ mụ ka na-etu oje mgbe enwe iro. Ọ wee echichi echiri echi. Echichi Igbo niile gbakọrọ chie mụ. N'ihi ihe m na-eme. Kedu ihe m na-eme ihe a? Anyị na-aga mba dị iche iche n'ala Igbo, especially ebe ahụ ahụtara n'ọwụ South East, ebe ahụ na-anụ na South East, ebe ahụ na-anụ na Ebonyi, ebe ahụ na-anụ na Anambra, Imo, Enugu, Abia. Ebe ndị ahụ na-anụ ebe akpọrọ anyị agaala Kogi, anyị agaala Bayelsa, ebe nwere ndị Igbo dịka unu. Anyị agaala Cross River, nke onye a na-ese m ese wu onye Cross River. Anyị kasị ebe ahụ pụta. Ha mekwa ka unu na this kind of enclave na-enwe much government representations. Well, njem anyị na-aga wụ ihe akpọrọ Unify Igbos Now. Unify Igbos Now. Ile anya na okpu ahụ ọhịa ị ga-ahụ Unify Igbos Now. Are they affiliated to any political structure? Are they affiliated to any struggle that is seeking to divide Nigeria at all? I am saying it here. It is rather a conscious move to unify ndị Igbo, ka akpakọ Igbo ọnụ, ka Igbo kwugodo okwu for the first time n'ofu olu, ka ndị Igbo lebara onwe ha anya. Kedu onye nwe onye Igbo? Kedu onye nwe onye Igbo? Ndị zọwu ndị Igbo. Ndị za anụ na Benue ha wu ndị Igbo. Ndị za anụ na Benue ha so n'ụmụnne ha ndị nọ na Ebonyi na ndị ọzọ. Ha so then this movement is focused, is established to unify these people as one, not for tigbo zogbo, but for economic growth. Ebe ahụ ka anyị bidoro, ebe ahụ anyị na-eme Unify Igbos na ka anyị bịara tụpụtakwa alo through the direction of God, Chukwu Igbo. Si na anyị ga-enwe a foundation akpọrọ Ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Ihe a ka anyị ji na-aga na-akọwakwara ụmụ Igbo. Onwe onye dịrị anyị, onwe na maybe na enwere one big fame, ma onwe nwere one political movement isi anyị na emewe ihe. No, it is automatic. What can I do? Kedu ihe m ga-emeliri ala Igbo as onye na-eto eto? I reasoned it, I thought it out, began to work with people. We began to work. Ka anyị na-eme ka people na-ahụta ya because of what? Social media. Ihe a na-akpọ social media, Facebook, YouTube, Twitter, TikTok, ebe niile ka anyị nwere, and WhatsApp. Yes, unu niile ihe awo the future. It is communication. Ọ bụrụ na maybe na enwere m maybe na ihe a na mgbe a na-eme NTA ma all this established media fame, maybe I could not afford it, but social media is out there. It is free. Just have an account, begin to bidona ekwu, and you will hear, you will get people listening to you. Then from there, one or two persons na ali Igbo biara na they interested. Kaina aga Kogi, kaina aga Rivers, kaina aga Akwa Ibom, kaina aga Cross River, kaina aga Edo, Bayelsa, Ebenina, ndị Igbo buru ibu. We are like I bar around. But now politics biara balkanize ya anyị. Tia na state, ewere ndị nke tia na state a, ewere ndị nke tia na state a, ewere ndị nke just divide us ka anyị dị obere, so that we cannot be able to speak with one voice. Just like you are scared here, just like you are that you fear if my intention or woe for bad, just like you are here fearing that na ihe mbara or woe ka ebute egbe ka agbawa mbọ. No, God forbid. This is cultural movement.
kedu ihe ahụ ndị eze a na-eme kedu ihe ahụ mere ha gosiri ha na awụ ndị Igbo ndị eze ọ na-awa ọjị ndị eze ọ na-ekpe ọ na-azụ ike orie afọ na nkwọ ndị eze ọ na-eri ji ha na-akpọ ya awam ji ka ọ wee riri ji ha na-eme ahịa jọkụ kedu ọ nwere ihe m hụrụ ama m na ihe ahụ ukwu arụsị yes otu a ka ọ dị n'ala Igbo niile agụ m atụ ya ụjọ because it is I am part of it. I am part of that structure. I no disrespect to the Christian doctrine, but Igbo will unify based on our culture, our tradition, our common values. That is the unification of Ndi Igbo that we are preaching. You cannot be here, feeling alone. Now, government, there is no single government present here. Why? There is no. I want to hear. Na pond, no kurimiri. You don't have a borehole. Are you fine with that? You don't have electricity. Are you fine with that? You don't have hospital. Are you okay with that? Now, what we are doing is to send the message to Ndi Igbo for them to look in what IGBO the another program for Igbo aid. Ndi Igbo aiding Ali Igbo. Ndi Igbo helping Ali Igbo. We went to a suburb. Ndi suburb nebe. Hano na Cross River State. Hadi kwa Kurunua. No much amenities. Yes, the suburb taka. Yes, I agacha lebende. Now, because there is nothing they are an agrarian community like this one. Here they focus on their farming. But it is not entirely how human beings should. You ought to have a good functioning hospital here. You ought to have borehole. You ought to have electricity. Now, if the government will not look at you for how many years, for how many years, or do you look government? Now we are not looking at government. We are tasking Ndi Igbo. We are telling Ndi Igbo. We are we are in fact appealing to Ndi Igbo to help this kind of communities. Except to come there, go there and start. Ndi Igbo are aiding Igbo. Now, a full company. Mgbe I gara Otaka, mgbe I gara a suburb. Yes, here we mini okwana pond. Now we had to tell Ndi Igbo to go no kolu. Just one company decided to fund the borehole. That is through this media. That is through this medium. That company again, Pine Leaf Estates, or a company owned by Ndi Igbo, or not a government. He said he's a bishop. Bishop Onyeka, His Eminence, yes. He single-handedly said he is going to fund the borehole project in Osobo. We have other companies who indicated interest. Companies like Eastside Ventures, Gayos, Chibweze, funded us with money. Say, we should go to these places. When we release this video, by the grace of God, you will see the kind of reaction, because Ndi Igbo will get to find out that Benue here now Ndi Igbo, and they will respond to you. That is why we are pushing for the Igbo aid. Igbo helping Ndi Igbo. Ndi Igbo helping Ali Igbo, aiding them. What are the problems? What are the challenges that you are facing here? I am not here to talk about politics. I'm not here to tell you about APs. I'm not here to tell you about PDP. I don't belong to any of them. I am not here to tell you about any other thing. Now, Igbo aid, unification of Ndi Igbo, for you to unify, for you to be able to have somebody here representing you, for your voice to be heard in the committee of Igbo discourse. That is why we are here. I will rest from here. Chief Benue. Anu member no n'etiti unu na-agwa unu sị unu atụla ụjọ na Ndi Igbo ga-echeta unu, Ndi Igbo echetela unu na ụkwụ azabara here ihe m representere wu ihe represented the Igbo nation, and Igbo nation wu ihe. We speak with authority, and that is why I am speaking here. Ụjọ adị m asị na na-enwe communal clash, na na-enwe nke na-enwe nke. I don't have that fear, because nothing can do me, nothing. And I'm standing here now. Because I came to bring light in this community, and that I should bring. Thank you. Thank you.
Dicolom again, she caught again. Ben no one day a pomle phone. Some tene kwa. So mbra kan kwa ne kiji. Like where again. It's okay, again ogo lada. You recouple. Lema alatalo. Even though like that mama say film again better than but le only when do make refugee on do make law is teach in time saves 9. Ime we get marodach. Obule I miss this period na only ke nteke anye ni diu. Kasi uta le hote kwa chance. So that is all go lengde pari kwele memu lagba. Tamame some of the thing we ke inwranye ish. So I'm be lata be agbara refugee. Some people be like the horror le meje ko kale. Toblo we kan wale make cake. So be ma ro sutem again do abere again. The tangdo o banabata loge kwa giste to dran lem. Akoko ndi ba la talo wa be no objem be na. The team all ndi chimo don ora personally. Eho. So the egg with all by who no be where even onwere like all when look data state. Look data. Bilazawa state akahwenta. And then the board of a sport kwa no. So obule I don't wear. But makale I not brege. I tell you I ask. Unwe agree my young tata me make kwa. Bukwa ka ujebe aso bukwa ka ba ujebe London do ayin. Obule mege anya haja kwe aje anya kweshite tanja. Obule kweza wine good. Kwaza muhanyi then anya trohon. Big hard the whole aso. To be the relative. Otondi am benam wa amar otoeka magbebe. So to relative. Otondo nyen onye obule no do oto chimaka odlema ibenia. Onye obu omaz. Eho. So be marum te oblo nwe ka nshi mejo nu bela longum tu nje wishiwe. No le ngbale kwa giste tu jiru ya koblo kwa ndoko mama slo ntmif te mas logan diko eklemun then odomaru no bo also te meshke ronu te tu meshke tamame lokov ko lu gwishin tu jiru ishi. Okay. Maybe exhausted our okay. Agenda. All right. Now know what is all right. the name of the meeting. Okay, sir. Thank you, sir.